Aha m bụ Nwaada Ezeobi Ogechukwu Ukamma. Achọrọ m ịgụ akwụkwọ ejije nke aha ya bụ Ihuọma, nke onye dekwara ya bụ Theophilus Chukwunonso. Emume nke mbụ, nkiri nke mbụ. Elekere 9 nke ụtụtụ na-akụ. Ọ bụ na mbara ezi Maazị Obiọha ka a nọ. Ndị na-esi nri esiwala, ebe ndị na-egbugasị ewu na ọkụkọ jisikwara ike na nke ha. Ndị ọzọ ahụtakwara na nkiri a gụnyere ụmụntakịrị ndị na-agbagharị na mbara ezi. Onye disk ebe ọ nọ na-achịkọba ngwa egwu ya, wee dịrị gabazie. O teghị aka, Ihuọma wee si n'ime ụlọ nne ya pụta. Nne ya nakwa ndị enyi ya atọ na-eso ya n'azụ. Ihu ya agbarụrụ agbarụ nke ọjọọ. O wee gagide etu ahụ banye n'ime ụlọ nna ya. Nnọkọ. Ihuọma, gịnị mere ị gaghị agwa m okwu? Kedu ihe ahụ mere iji agbarụ ihu gị, nke na ị gaghị emepenwu ọnụ gị ịkọrọ ya nne gị? Ndewo.